Bishop. Hi, Bishop. Oh my God. Baby, my love. Jesus. One nonsense, I get it. One nonsense, I get it. Look at the I love you. I love you, my bobo. You don't know how long. The love of my life. Oh my God. Oh God. Hey. Stop that nonsense here. I'm just kneeling down. Any I'm get down. Oh my God. Okay, I'm serious. I'm serious that right nonsense now. here. Yeah, hey. Why you know Google? Okay. Like a one young Papa, sorry. Take a check again. Konami try Papa again. A woman naga. No, like Papa Kenam or Papa Anye. Papa, Baby, our Papa Anye. Papa, that nonsense. Lion, don't come here to play with me. I'm at church here. I'm going to here. I'm not playing. See, Bishop, calm down. People likes you. And when they like reggae, no, so many people like reggae. So when they admire you, you admire back. I'm mad okay. And you let him Biranga be maybe interview Biranga be like her back. I don't mind. I mind the wrong. I mind the wrong target, baby. Lion ish. Anyway, oh, calm down. The community is anyway. I'm brought forth soon. Billiot again last can make interview because. They were camera nala. Let me call my sister. Oni! I'm not nonsense. You let them check about this guy loco. When I'm on live, I'm on Bishop live. I'm telling you. Let me keep my phone. Sorry, don't mind me. Come on, share my phone. I'm shy for you. Weapon. Take a while for Bishop, I didn't expect. Huh? no while for Bishop, how you? it was a while for How you, Bishop? Baram. Tonwa. Bishop, I'm a shy person. You think I joke here? I don't joke. I'm going to put you here now. Don't play with me here. Sorry, Bishop, sorry. You see the verse. That would have fun, no? Thank you, my love. I'm there where we are. Can I come to this place? You think I joke here? Yeah, where your love? Yeah, where your love? Danga takoshikre meze. Ukwenga mbambi ihu Otele ha. Meche so wa afọ bịara n'ihu Otele gị nga ahụ bịa kojucha. Otele asa no ko nyonyo ogbe gbara okwu n'Otele. Ịbịara nga akpọga m your love, thank you your love. Ka na-eme ihe niile ime nga ba na-agwago solo. I'm not joking. I'm sorry. Branga bịa takoshikre meze mega join na Lagos. Iwo aro dị n'ụlọ unu. Maybe I had to make Bishop, calm down. Bishop, in the local work is not good. Sometimes I actually may express our feelings towards you. Why? Are you not a human being? Women loves you. A lot of you will admire us, so allow yourself to be admired. Yeah, sure. So we will be learning more thoughts, okay? Call people more no.
Bagasim Kogibu, or will you can chronicle with Otele? Ikwubuola ihe gwara m before ka ikwukwa ya ọzọ n'ihu. I'm shy. Bishop, I'm a shy person. Became a Islam here. Ịhụrụ ya. Even be cut him off. Ghana go ụwa niile. Njikwa ikpu m jikwa mee nka. That thing touched me. I felt it. Mba ohi ikwuru Bishop. Jukwa ndị ọzọ. Draw your people there. They are confirming it. Let me keep my phone. Otele Rossana. I'm not laughing. Bishop, I'm not laughing. I have a smiley face. I'm not laughing. Tanwa. That would have fun over. Bishop, I'm kneeling down for you. Donato, don't come here to bend down for me. Donato. Sorry. Okay, man, you will let me about nobody walk. Eating a walker. I'm catching a walker. Oh, my sister come see a poor. Okay. My sister never come see a poor. Come on, you will let me about nobody walk. Yeah. Got the room again, interview. Go ahead, Papa. Hey, Lanya, don't play here with me. So what am I saying? I don't like to be great. Sorry. Ah, Chika. Chilo. For talk. Alioha. It is for 32. Huh? 32. Emola. No. But I'm planning towards it. Bishop, I'll follow come. I bet you Chineke she got them. Of course, yeah. Yes, I had endo. Naga wonye goof. Go for it. No. Nego jaba shoke. Bishop, what no. Mago jaba shoke. Okay, no. I'm a Christian mother. Ntamu adịghị n'ime. Ntamu enwere mmụọ ntamu. Mba, onweghị dị ụta. Ohi ọ dịghị na ndụ. Mmụọ ohi ọ nọghị n'ime. Mba. Ara go shiri ike. Hey. Ara go. Bishop, where you go there? Enwe ihe m hụ ga-aga ahụ enwekwere n'ara. Ara go shiri ike. Bishop, where you go there? Ara kwụ ọtọ. Ara go shiri ike. Yeah. Ochiri ike. The active. Ara shiri ike. La anyị ga-aga ụlọ ọgwụ. Ị na ihe na-agwa gị, ị ga-agbalị gara m ụlọ ọgwụ. Si dọkịta na-asị ala gị lab ara. Okay. Bishop, why? Maka gịnị? Ara shiri ike agwọ ezigbo ara. Ọ bụ a na-aṅụbe ya, o kwesịrị ịdị soft. Aṅụbe o kwesịrị ịkwụ ọtọ. Because o nwere weight. Ọwụ mkpụrụ nọ ya. Go ụlọ ọgwụ, ha mecha gị lab ara ga-eme m ka m mara nna. Bishop mba. Nwaanyị na-amụbe nwa anya ya shiri ike. Ka lab ara ga-abịa nga abịa eme ihe ahụ. Bịara nga eme gị otele bam. Ana ga Wanda ahụ ji fonu nga ahụ, ya na fonu dị ata bụ gesa hapụ ọdịa. Akwa mmadụ ka m kwugoro ụka.
Bishop, good afternoon. Okay, na ni hem na-ekwu. Eh. Onwe ji phone ọzọ gesi apọ dị a. Ọpụgo. Ebele ebe mbọ. Mba. Kema ni ha wala mere ebe a ga ịba n'ihu akwụkwọ. Wepụ ife na hikpu n'isi. Wepụ ife ọnụ m. Gwa onye ahụ na nsị ya were phone ahụ pọ dị a. Ọpụgo. Ya ndị dị serious masịrị interview eji ajụjụ dị oke mkpa na ego elu dị. Ọ bịara gwa m sị ya wepụ ife onye yipụ. Bịara ga agwa m bịa gị nye shiere m ahụ. Clean ihe ịfajabara n'ọnụ sọlọ nkọta ese ka long steaks. Clean ihe. Mama onye unu tegere ihe. Nwoke ndị ewe amụ ezu ike ọnwụ ndị unu chọgara mma. Onye hụghị lateral ma ọ laikere ya ala. Dịka ọ ga-ewe na ha ego na ha sa anwe. Dewe phone na ala gị bili ọtọ n'azụ. Tewi ya n'ala otu m ga-esi ahụ ukwu gị. Tano a. Otele Rossana. Asịnye tọọ na aha gọwa Otele Rossana. Aha gọwa Otele Rossana ga gbara bi we fo Chineke agba gị ọkụ. Nsịnye tọọ na gị nụ Otele Rossana bi we fo. Na ihe kwankwa ma o ji adọghị. Kwankwa ma o ji emeghe n'ụkwụ. Gịnị bụ kwamkwam? Ihe na-eje eshigbe nwaanyị na-eme nwaanyị ya na-eme ha otu a o ji emeghe. Ọ bụ ihe na-eme m n'ọkpa o. Ụkwụ gị kụkọlata ihe m ji jụọ gị kwankwa ma o ji emeghe. Azụ ụkwụ gị ebe etiti ahụ kụkọlata kwankwa ma o ji emeghe. Bịa were fọnụ gị. Kebe isi na-anọnyere anyị. Anọ m ifu isi gịnị? Kebe isi na-anọnyere anyị. Anọ m Lagos. Gele ka ị na-arụ? Ana m ele akwa. Akwa ụmụ nwoke ka akwa ụmụ nwaanyị? Akwa ụmụ nwaanyị. Ị dị afọ ole? Adị m 25. M gaa n'iru mee gị interview kwe mana ihe ọ bụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Yes, sir. Nne gị na nna gị ha dị ndụ? Yes, sir. Iwe onye ebe? Abụ onye Anambra. Ebe na Anambra? Abagana. Ebe na Abagana? Ụmụduru n'etiti. Ebe na ụmụduru n'etiti? Akwụgo m na. Ebe na ụmụduru n'etiti ịtaghachi ngọm nga Chineke agbaga. Ebira nga ataghachi ngọm. Ebira nga abụ m onye Abagana, village m na Abagana. Wepụ chingọm ahụ ịtagha n'ọnụ gị onye ọnụ ushi. Were chingọm kpegha n'ọnụ nga bịa nga ataghara m chingọm. Ịmasị nwere mata ọdọ ị ga-akpụpụ chingọm hịa mgbe njụgba gị ma nwere mata ọdọ ga-ekwuo. Ga were chingọm fajumecha n'ọnụ gị. Ị mụọla nwa? Ụlọ mmadụ. Ị mụọla nwa n'ụlọ? Ọtọdọ. Anụbeghị m di, amụbeghị m nwa. Ịlụbole di? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Gịnị ka ị gụrụ? Agụ m teaching. Gwa onye ahụ ji fon ahụ wepụ fon ahụ ebe ahụ. Gbatuo the phone gị.
Agwago m ya. Oshi adịghị n'ime. Ọbara oshi ọ dịghị n'ime ịgafe ma ọ gaa n'ụlọ nwoke iji ezi ihe ala. Mba adịrọ. Gịnị tọgakwanụ gị ọchị? Gịnị tọgakwanụ gị ọchị? Ọ ịmasị nwere ụmụ nwaanyị emere ha ohi nwoke ọbụla ha gara n'ụlọ ya ha were ha ezuru. Gị bịa nga atakọchi gị oshi ọ dịghị n'ime this girl. Oshi adịghọ n'ime. Oshi adịrọ n'ime. Iji akpọ ajọ otele. Mba. Ewe n'iwe sorry. Adị m akpọ ajọ. Nwata nwaanyị na-akpọ ajọ otele. Ara ọgbaala gị mbụ? Mba ala agbabeghị m mbụ. Ị marala nri eshi? Ama m esi nri ọfụma. Ụmụ nwoke ole tarala gị? Ịtọ. Ego enye lodi mkpinet gị bịa ga-agbere maka na cheti m Awụtara m Igbo anyị so ekwa n'iwe o. onyonyo gị nwoke tawa gị ego enyo ego ịgbatị ele mkpu ị na-eji agbatị. Bishọp amakwa m nke ahụ. Ị maghị enwe mkpu ị na-etiri nwoke ma ego stretch onwe gị. Ime like amara m Bishọp. Inyube mbụ. Nna anyị. Eleghị ị na-ekwu ma ego enyo. Makudosie ya ahụ ike onye nnefu makudosie ya ike. Okay, gị were aka abụọ bagide ya. Okay. Onyonyo mbagide. Onyonyo mbagide. Nwoke. Ebere gị ugwu? Ebere m ugwu. Jangamụ. Na nne gị? Ijangamụ. Ọ dị m anwụ amụ. Congrats, kpọọ nọmba gị. Genotype gị ọ gịnị? Genotype m AAO positive. Kpọọ nọmba gị. 080 58 78 8111 ka WhatsApp number. Ekwekwala maka nwoke si na ụlọ ọfụrụ gị ga-ewere ego nye nwoke ahụ. Anwakwala nwa nwoke abịa nwoke bịa toyo osi gị bọọ iri otele abụkwala otele. Akwai na ihe nna gwa gị. Gịsị mana nga-akpọgote gị. Otele aka n send we friend request now, so more. Gbata akpa gị Chineke agbaghị ọkụ gị bịa gbara ọtọ bịa nga. Okay. Na mama mpago jere nnụnụ iji gaa ka isi kewa asacha isi. Awụrụ na ikpụgha ha akpụgha. Chineke when you ain't got be oh. Hafa Bishop Olota. Ejuga m hafa ma awụ m nwanne gị ka awụ mpaga ele iji ajụ m hafa. Enwela onye Igbo ole mkpe n'ụwa ịfụtara nga. Ebere eju m hafa Igbo ole mmadụ ole. Mba. Idere eju m hafa. When you were dead. Idere eju m hafa. Onye nụ nga ọjụ hafa ya dị ka onwe ihe o mefutele. Idere eju m hafa hormone breaker. Mba. Okay. Were follow gị dewe na gị lasọ. Okay. Hey! Gbapụla ntị ahụ ịgba na ntị Chineke agbaghị ọkụ. Nwa bingo gbapụla ntị. Gbapụla ntị ahụ. Braga agba ego ọla ntị. Nkechi. Ọ bụ isi gbere na ntị.
Mba chukwu ajukwu. Chukwu ajugene Bob nte. Hey, wapakala paga. Range ekogrem. Koge. Lepo de no kan de janya balance metra afu. Mada akola hu the 2x2 mbo. Mba. Onwe head ba. Ki mega wo kende bere interview. Let him mega ta. He mega ta. He mega ta. E incubator mo ge chile ka gba oko. E kubra ge incubator. E bra ge mega ta. E kubra ge incubator mba amuro ge chile ka egbu. Mba ade head ba. Ya wure phone o. Amụmụ ọfụma dede. Aha ga. Chukwu Emeka Ọnụaha. Mmadụ ole ka ị tarala kemgbe ịfụtara ụwa? Ai. Mango tali ọnụ ka ha fe edo ashe. Ewe phone ahụ ka m na-ahụ ihu gị gefesi kamera. Okay, sorry. Should I okay, let me off this light. Okay. Ọ dị mmakpa. Eju amma dị mmakpa. Eju amma dị mmakpa. Nwa na-enweghị olu. Olu ga-abịa nnọọ bịa sịrị nke otu a. Ị na-atọ nụ fulo ta atọ nụ jọfụma. Emega m gym dị Emega gym chere Chineke agba gị ọkụ. Ya nwee shortage of neck. Bịa ga ajụ amụrụ mmakpa. Amụọ nwoke ka ọ bụrụ nwoke na amụọ nwoke ya bụrụ nwoke emega m gym so amụọ nwoke ya wụrụ nwoke olu ga-abịa nnọọ bịa na eghị na shoulder Chineke egbuo gị. Amụọ nwoke ya wụrụ nwoke. Ibu ojii too much. I'm not gonna do Chineke agba gị ọkụ. Na-ekwukala ekwu. Chere Chineke agba gị ọkụ. Ama nwoke ya wụrụ nwoke ka ị ga ntụtụrụ were ụmụ nwaanyị ike eriri oyisi aka owu enke n'isi enke na ntị inye nwaanyị Igbo ọkwa m ee bọbụ ihe ntụtụ isi chere m ahụ n'ọga ntị bara nga bịa amụ nwoke ya wụrụ nwoke dem na-ekwu ihe na-ekwu ọ wee echiche ịkpagakwa agwa ụmụ nwaanyị kere isi ha na-ekwu gana asa m asagangide ee chere Chineke agba gị ọkụ na ihe o mere ajụla gị mpago jere pidgin mba adịghị edekpa ahụ dị ama nwoke ya wụrụ nwoke ede afọ ole 30 ya Kebishina no yana UK gana ka na aro na-eme my masters and then na-eme my part-time work warehouse work yeah iji na-eme ọrụ akpa obi offloading and offloading onye nọ ga-ekpọ ga warehouse work ya dị iji arụ ọrụ container ihe ụmụ okorobịa arụ ebutu ọwụ mba nke a bụ laborer bishop onwe ihe dị iche na warehouse na laborer ihe ị na-ekwu na bụ laborer work warehouse work like all this company like Nissan ka mụ na ha na-arụ so yeah bụ like contract ọwụ ihe akpa obi ibu ihe mba ọ na gym ka m na-ebu ọwụ onye lodi chere polia warehouse work very lisa onye ka bịara receive hụ na nwatakịrị na-agabeghị ụka ebuga them you there okay ọwụ makide gị na itili akpagha ata ya ndị adị na-ejuru na comment section ya nọchi itili ọ taya ihe ha akpagha as long as ọ na-enweta ego bishop nchekwa oge achị adịghị ihe dị ya you my friend
the kind of Arab contrast I free. All As the I same free, now. I can't. Ihe Asking ọbụla them you. ihe wetara ego bụ Asking ọrụ. them you. Okay. Ito wala nwanyi membo. Ito wala nwanyi membo. Mama me mụrụ nwa me mụ nwa. Mba, Onye we ha sị mama me mụrụ nwa me mụrụ nwa me mụ nwa. prank. Ọ bụrụ ọrụ ya. Amagwanugo m na m atụwago, but all prank. It ended up to be a prank. All prank. Listen, don't come here to joke with me. Ito wala nwanyi membo. Ke Mba, je kwa no, mse no, oto hera na owo prank. mba. Atụwabe m. Elubole nwanyi. Mba. Ije akụ ụra. Mba. Adịghị edekpa. Nne gị na nna gị ha ka dị ndụ. Mba, ha anwụọla. Ewu, nna m ndonna. Yeah, no problem. Ndo. Gịnị gburu nne gị gbuo nna gị? My mom bụ bleeding gbu ya. Ewu, nga ọ mụga nwa. Yeah, ọ mụchago in the space of after 3 weeks onwenwe ya. Ndo nna gị gịnị gburu ya? Stroke. Ewu, ọrịa stroke. Yeah. Ndo ọrịa nkụgbama ọnụ n'aka gburu nna. Ọrịa ọbara ọmụmụ nwa gburu nne. Ha kara nka nwụọ. No. Mba. Ọnwụ eru na family. Ntamu adaghe. Mba. Ụmụnne ole ka ị nwere? Anyị da atọ. Ofu nwoke na nwaanyị abụọ. So onye amenji wee n'ide ihe a bishop nye m nwaanyị. Oga, can help with your problem? Oga, can help with your problem? Oga, if you interview, I get some nigga wine. Okay, sorry. Ọ ka ngwa gị ka o si wee dịrị m, ọ ka ngwa gị nọ na ọ dị m. Oga, did I never target interview now? Okay. Dede, sorry. Again, you load in pinate. Oh baby, you are so sweet. Na-apịa aka n'ike. Nna like ịpịa nwaanyị aka n'ike. Na-apịa aka n'ike na. Oh baby, you are so sweet. Oh baby. Okay. Oh baby, you are so sweet. Genotype, Oga. AA. O+. Blood group, Oga. O+. What number? 081. A job I'm a bench, but no problem. 081. You want your band, do my brother, want your band. Imo State. Ebe n'Imo. Mbise. Ebe na Mbise. Ahịa azụ Mbise. Ebe na ahịa azụ. Agụneze. Ebe na Agụneze. Ụmụ Ijeọma. Ga n'iru kpọọ nọmba gị nna m. Okay. 081 0971 9112. Ihe akwa WhatsApp nọmba gị nwaanyị ọbụla kpọrọ gị ga-enweta gị. Yeah. All the active. Yeah, and achọ m ihe dị ka tiki. Okay, thank you. Yeah. Sure, good afternoon, sir. Ya, egbe na-evu amụ. Ị dị afọ ole? 23. Ị dị afọ ole? 23. Iri abụọ na ito. Egbe isi dị. Sir? Gba that person ji phone na si agbanyọ phone ahụ. Off that phone. Si agbanyọ phone ahụ na I will bring you down here Chineke agbaghị ọkụ. Ogbanyala, sorry, sir.
Egbe say dia fole. Iri abụọ na ito. Egbe akwe mani ha ola mere nga aga ịba n'ihu akwụkwọ. Yes, sir. Yes, sir, wasusu bekee ka wasi Igbo. Dewe phone gị n'ala gị lazụ. Were reverse bịa. Enyi tala agwọ mbụ. Sir? Iriela agwọ mbụ. Mba, sir. Ashị ma ọ dịghị. Mba. Onye agbanyụ phone ahụ ya na-edere for interview focus ọhịa. Sorry, sir. Eweliwe. Aha gị. Happy for happiness. Ịsọ ọwụ Chidinma. ya. Delta State. Aha gị. Happy for happiness. Chidinma. Aha nna gị. Happy for Ebere. Ị mụọla nwa. Mba, sir. Ebe shi na nọnyere anyị. First Star, Lagos. Iwe onye ebe. Onye Delta State. Ebe na Delta. Agbo. Ebe na Agbọ. Mbiri. Ebe na Mbiri. Mbiri Ọfịa. Clean ihe ahụ hitere n'ọnụ. Clean ihe ahụ hitere n'ọnụ. Trankata ịchọ ọchịchị were ihe kpụkpajụ nke a. Mmadụ ha makwa ihe unu yiri eyi. Eweliwe, sir. Eweliwe, sir. Ụtalị nne gị na nna gị ọ dị ndụ. Nne m anwụọla. Ewu, ndụnna. Ndụnna, gịnị gburu nne gị? Accident. Ewu, ndụnna. Ọkada ka ọ moto. Moto. Ewu, Volvo gburu nne gị ka ọ wụ Mercedes. Transport. Transport. Ọnụ azụ. Ndụnna. Ndụ. Mmadụ ọkara nka nwụọ. 49. Ai, ọnwụ ike. Asami. Ihe ọdịda o ji adọ gị. Mba, sir. Ọnụ gị o ji eshi ushi. Mba, mba. Otele gị o ji eshi ushi. Mba, mba, mba. Mmụọ ohi ọ nọ gị n'ime mmụọ ohi. Mmụọ ịga n'ụlọ nwoke ga-ezuru ihe ọbụla ga-ala. Mba, mba. Ara gị o shiri ike. Ara gị shiri ike. Mba, mba. Ọ dị soft. Iji aṅụ amụ. Mba, mba. Iji akpa aja otele. Yes. Ị gbaala akwụla mbụ. Mba, sir. Ị ma nri eshi. Sir? Ị ma nri eshi. Mechi ọfụma. Faịlụ ọ dịghị. Mba, sir. Ị nọrọ ọla mbụ ga-efe ntie. Mba. Iji efe ntị na nrọ ọtete na mmadụ. Mba. Egbuole gị mma na nrọ gị pụta n'ihe gị hụ ọbara. Mba, mba. Iji abụ onwe gị mamịrị na nrọ mana mma. Mba, mba. Ụmụ nwoke ole tarala gị? Owenyi. Ọ dịghọ. Enwebe nwoke tarala gị? Mba. Gwa m eziokwu nne.
Eziokwu kengwa. Nwoke atabeghị. Eziokwu. Nwoke atabeghị na Otele gị mbụ. Mba. Nwata nwa agbọghọbịa na-amaghị nwoke. Nwa virgin. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba. Genotype gị. AA. Blood group gị. O positive. Nwa virgin gwa m eziokwu, onwebe nwoke tarala gị. Eziokwu. I check here. That's me that confirm from everything. Huh? What number? 080 63 43 56 41. Now, who call up again? Game and dead serious. I woke up with Shigiana, Shigi, Otele, Shigia. When you're like again for nonsense, call blocking. And I didn't know what Okay, sir. yes, I have Wishi. Okay, sir. Thank you, sir. They did 30 years, I will fit you where we joke. Eziokwu. Huh? Eziokwu. What at any beg lumbo, Mba, sir. but it not like kissing. You met Lano kiss. You make kiss Nijanyo. Mba. But to that all Tommy Mayor. Sometimes. I hold your crew or Toya, Gadinish. Sir? Jano Nara, you Janyo Naro. Mba. Okay, bueno.